ụbọchị bụrụ ugbo mmadụ dị ndụ adịghị egbunye ọbara na mmiri. 1. ụbọchị bụrụ ugbo mmadụ dị ndụ ada atụnye anụmanụ n'ime mmiri gbagbuo na nwunye. Kwesịrị ịma na mbọsị eke na mbọsị afọ ikotu ụbọchị asị gị na ntu tadebe ka ị nwere ike ka ọra akwụyala imebili gị idokwe ife. Mbọsị eke na afọ ka anyị ji edokwe ife dịka mmadụ idokwe onye ụwa ya ma ọ bụ ike nke ya, dịka igbunye ọbara n'ime mmiri. Igbunye ọbara n'ime mmiri nwere ike iwelu ndụ mmadụ. Mmiri adịghị enwe ilo. Mmiri bụ iyi ka ọ bụ n'onwe. Mmiri na-asọ ife ike. Iji maatụ, ọtụtụ ife ị na-anụ na-ewu na mmadụ jele na mmiri lie nwee ike ọ bụla aja a chụrụ n'ụzọ na-eziri ezi butechara ọnwụ ike avụ. Iji wee maatụ, n'ala Igbo ụbọchị bụrụ ugbo mmadụ dị ndụ adịghị egbunye ọbara na mmiri. 1. ụbọchị bụrụ ugbo mmadụ dị ndụ ada atụnye anụmanụ n'ime mmiri gbagbuo. Ife anyị na-eme bụ ọ bụ na o nwere anụ ọhịa bụ asị gị ngị chaa aja dị ndụ na mmiri iluo na-ebu n'ọnụ mmiri. Ọ bụ na ebunu imerụ dị ebunu ịtụnye ya n'ọnụ mmiri o jiri ọkpịa lepụta na mmiri ọkpa ya lebazia n'akụkụ mmiri avụ na-ata ahịhịa dị n'akụkụ mmiri. Arụbụnagụ dị na mmiri avụ enweluwo ọ na-amụ nwa ebe a ọfụ ebunu ndị nwaanyị ọzọ atụrụ nwaanyị ọ tụọ ime fancha na-enugheri eze mmụọ maọbụ aka ji ọfọ maọbụ eze anị maọbụ eze mmiri nọ ebe afụ nwere ike pụta mbọsị ọ chọrọ igbu anụ ọfụ anụ nke ọbụla ọ kpụrụ aka ada enye ya ụdọ ojekpuru ya ogbuola arụ ebe ekwesịrị igbu ya maka na a na-enwe okwu dị n'akụkụ mmiri ada egbukwasị ọbara na mmiri maka na mmiri na ọnọdụ ka nwaanyị. Ịghọtara? Ada egbukwasị ọbara na mmiri na ọnọdụ ka nwaanyị. Ife njisi na mmiri na ọnọdụ ka nwaanyị bụ na n'ime arụ mmadụ ife na-emebe mmadụ 71% na-esi n'arụ nne, 29% na-esi n'arụ nna. Mmiri dị 71% n'ụwa. Ịghọtara? So ele avụ ka nji na-akọwara ndị mmadụ a na-egbunyere ọbara na mmiri mana ife mee na mama ntara ụmụaka ụta onwe mbọsị njele agba na-aba n'ezu na ọmụ mbala mfu ebe mmadụ tụnyere efi na mmiri gbagide ya gbagbuo ya na mmiri ọ na-esi isi ọ bụrụ ife anya mmiri mana kedu onye anyị ata ụta? Onye anyị atakwa n'ụta bụ ndị okenye eni bụzi ndị isi ụka. Ndị okenye eni kwesịrị ịkụziri anyị na-ekwe n'ele eji eme anọrọzi kụziela anyị nwa bụ ife ụmụazị wee na-azọzi ka ama ya azọta arọbụnagụwazịa gị nwatakịrị si na-amara aka nị na aka ekpe o mebe n'ebi o ji malụ ya mere anyị na-agodo mmụọ na nke ikpeazụ a o nwere ovu okwu anyị na-agụ ya isi ya mmụọ mala ile ma gaa ama na nsọ maka na mmụọ gụọla anyị nsọ ma mmụọ na-ekwu okwu a ga-anwụ ka m tụọlụ ga-alụ ọgbọ anyị nọ ibe bụ ọgbọ ka na-atụ ime ndị nwunye anyị ka na-amụ nwa anyị ka na-enwe mmekọ nwoke na nwaanyị anyị ka na-achịrị mmadụ ata mmadụ ka na-achịrị anyị ata o nwere ọtụtụ ife anyị na-ekwesịrị ime ya mere ndị na-abụ eze mmụọ ụbọchị bụrụ bụ ndị eni ife nke ụwa na-ada agụzi agụ ndị ojiana n'ala Igbo onye na mmadụ bụ onye ojiana bụ onye lugolu ọgụ na-atọ 60 years. So ojiana na-gbagobezie ojiana gboo gbagobe na-abụkarị ndị na-abụ isi mmụọ maka na mgbe avụ mmụọ utu nkenyi adịghịziva n'ime wee bụrụzie etu anyị nwa ka bụ ndị ntorobịa obodo ọkịta ka utu bido ikenye anyị ịfụrụ na o nwere ụsọm ife ime mmenwu na ozuzu oke nya mere na ọtụtụ mgbe mmadụ ya kpọọ m n'igbo okwu si m maazị biko na-achọ m ka imeelụ m nke nsị ya nne maọbụ nna na maazị emekwa na travel ọ sị ma na onu maazị ka nna nsị ya mba na ịma nghọta na onye ị na-anụ onu ya bụ obele nwa na maazị mmụọ n'imeri okenye melụ travel
ife ji na-ekwu ife anwụ ike ọ bụ na m achịrịgo nwa taa nwunye m ka dị obele ịghọtali okwu m mana a na-akọwa ya ọ daa na ntị ofeke ọ dịva ka ya sị nọ okwu nkwulu ọ bụrụ okwu nkwulu ọ bụrụ alụ ntolobịa ịka na-ekwu na ọ chịrị nwata ọ bụrụ alụ ọ bụrụ na mgbe iji ta nwa bụ mbọsị na-abụrụ mbọsị dị nsọ dị na ịtacha nwa iburu arụ eke na afọ bụ mbọsị nsọ n'ala Igbo maọbụ onye ọbụla nọ na nwunye kwesịrị ịma na mbọsị eke na mbọsị afọ ikotuo bọsasị gị na ntu tadebe ka ị nwere ike ka ọra akwụyala imebili gị idokwe ife mbọsị eke na afọ ka anyị ji edokwe ife dịka mmadụ idokwe onye ụwa ya maọbụ ike nke ya maọbụ ịwalụ chi ya maọbụ agụ ya maọbụ arọbụ na agụ maọbụ ogwugwu maọbụ ajani maọbụ ovuvo maọbụ udo ịghọtali maọbụ ekwensu maọbụ amadioha nke ọbụla ọ bụ kamalụ ndị edede ide mmiri ọmaliko nke ọbụla ọ bụ ọsị abụ ka eji edokwu ya ịghọtali so ọ bụ na ịdọrọ nsọ wee jee n'obi ọ bụrụ gị ọrụ apụ ịghọtali and o nwere ike ịgba gị ụchụ